nega maka ndendere de dindindin afunwero tanne ndendere de dindindin ibo babara nebu ndendere de dindindin ibo babara nebu ndendere de dindindin ayiri ndendere de dindindin afunwero tanne ndendere de dindindin ndendere de dindindin nega wanne ndendere de dindindin ane marama ndendere de dindindin afunwero tanne ndendere de dindindin ibo babara nebu Uma, na masa. Imana mara. Muna no kusia. O ihe me njibia. Kan soro kwa nu. Ko liegu. Imana mbu nwa. Mbu nwoke. Igbo nwaanyị nwoke. Mbu nwoke. Ịbịa n'ọba. Ịbịa pisoro. Iba isi eme. Ya mokoma. Kono dimia. Ani batalo ki igwe. Omunibo. Una chọrọ igwe ya. Onye anya ọfụma na ama na ori be nni. Ọ ka mma na ihe ọjọọ biko. Ama na ebe ebe ebe. Ndegodo na-eti ya anya. Una chọrọ ka ọ nwụnarị anyị n'aka. Ọ na-awụ ka ọ nwụ. Awas na beni. Ihe ọjọọ nwe buru ozi abụ. Biko chere ka m si wee kwuo na-ekwu. Gom ime ife ị ga-eme. Gaa chọta ewu gbara agba. Gaa bugara ogbunigwe. N'ihi na ị maghị ihe nna nna anyị mere gị. Na Okpara eze hapụchara ụmụ agbọghọ niile juru n'obodo a, ma nke dị oji, ma nke dị ọcha, ma nke toro ogologo, wee bụrụ gị ka ọ fụtara. Nne m, ọ dịrịkwa mfe o. Ụmụ agbọghọ ibe m, unu mana nke kacha njọ bụ na ụbọchị anyị ije chọọ mkpụrụ osisi n'ime ụmụ agbọghọ niile anyị na ha so bụ sosugo mma bụ efuru ejuna. Ka ihu m na-akọdi ọnụ na amara na ihe ogbunigwe dere n'odesigo ya akara aka niile abụrụ ofu. Anyị ma Unu ekwuchago? mma biko na ojide ya ebe ahụ. Ike agwụ anyị n'aha gị n'obodo a ebe ọ bụla ị gara ugomma ka ị na-emezi ka ị na-eme ọha anyị nwa bụ ụkwụ ụmụ agbọghọ anyị adịghị mmenụ anọ. Ụmụ agbọghọ ibe, nne m ochie na-asịwa m na ndidi kacha mma onye oge ya ruru ụkwa nke ya ruo ọ daa. Akara aka m si na chi sọnsọ chi anyị ogbunigwe nwere ọsịsa na ajụjụ na mechipụgo ọnụ anya ụmụ agbọghọ ibe m unu aga na ebe a na-akọ maka ugomma na ebe ekwa m anakwa m ori m na ebe eme Ọ kọtara gị mara ị na ugiri ka adịcha n'okwu maka ugomma ebe a nọ ndị ka anya ofu bụkwa n'ihe nke a negodi ka adịcha ị na-anya ifuke niile si na mkpa ka ishe esi ndị anyị obi adịrọkwa ha mma lọrọ ya ọcha ọbụkwa na mmasị m ka ọ bụkwa na ọnwa ahụ na ezi ncha emezi ezinụlọ anyị obi ụtọ. Nne m biko na agụ na-akọ ife ị na-achị mee nwa chọrọ ya ma nabatara ya. Mma bụkwa na ezigbo enyi m nwaanyị. Chọrọ m imewe obi n'ihi gị ma ọ bụ ihe onye ọzọ. Mba, ma mmenwe ya Obisa. Adakụ ugboro ole ka m ga-agwa gị n'ọgwụ aka m fụrụ n'anya. Adakụ njikọta alụmdi na nwunye dị n'ebe mụ na mma nọ bụ ihe nne mma na nna ya mere n'ebe m nọ. Ya na nne m na nna m aka m adịrị ha mere mgbe m dị na nwatakịrị. Naanị ihe na-amasị m kịta ihe m chọrọ ka m bụrụ nwoke bụ ka m nọrọ n'aka gị ruo ebighị ebi. Adakụ biko
Mepere n'obi gị ka mbata m. Mepere m obi gị ka mbata biko m. Olisa. Ebezi ka Adaku gabara. If na ị na-ajụ m, ọwanye ncha nọrọ ebe a tupu o wee pụwa. Ị na-ajụ m ajụjụ. Ị na-ekwu ka ọ na ịmarọ ya. O nwere ka ọ bụrụ na afọ asaba agakwa ya. Biko. Ọ na anyị kwa ya jikwa na mbiri afọ ya. Ọ dịrị egwu. Ihe dị ya mma. Ihe dị ya mma. Adaku ọ na-erika. Ọ na-erika. Ife okwu na ọfụ. O tinye n'ọnụ. Ọfụ ahụekere. O tinye n'ọnụ. Ọfụ achịcha. O tinye n'ọnụ. Ọnụ m ife bụ na afọ ya asọzi. Biko ka anyị bido na-egwu anyị. Biko ka anyị bido. Ọ dị egwu. Orogu agataka nyenya natawa nnem ndewo Ihu a dị ka ihu mama. Pụta mazị m ebe m matara unu. Nna ewe n'iwe. Anyị bụ ndị nchekwaba obi eze. Anyị si ndị ụlọ bịa. Ekwuru m ekwu. Nna m. Eji m n'aka igwe na ụmụ m na nwa m nwaanyị na ahụ dịcha ha mma. Nne esogbu n'onwe gị. Arụ dị mmadụ ncha niile. Nne ndị Igbo siri ọbịara nke onye abịa gbunye. Ọ na-awakwanụ ka mkpumkpu yara isi onye n'azụ. Igwe zipụrụ anyị si anyị bịa kpọnata ọkpara eze. Maka na oge ga-eji wee mee gịnị chie n'echichi. Dịka ọ nọchie oke osisi na-eche ndo nke ịbụa na ndị ụlọ elugo. Nso a. Dịka anyị na-ekwu ebe a kịta. Ndị ụlọ gbakọrọ na-eche ka anyị kpọnata ọkpara eze. Nsogbu adị. Unu chere ka m pụta. Chere ka m pụta. Ọ ka ọ dị. Nyekwe nyana.
kasị m obi esiche m ike. Obi m na-agwa m na ife ị na-achọ bụ ka ị were mkpụrụ ọma niile dị na-arụ m. Mkpịsị anyị tụpụzie ntụrapụ m ka isi wee chetụrapụ enyi nwaanyị mma. Ọ na-adị m ka ị chọrọ ime. Adakụ, ị ma na ume na-eku bụ gị wa. Adakụ, nyere m obi gị. Adakụ, ịfụ gị n'anya bụ ihe m chọrọ ime ruo mgbe m nwụọ. Biko nyere m obi gị, afọ gị n'anya. Biko. Mgbe ọ bụ na ife ị na-ekwusi n'ime anị onye obi ga-apụta, ife ga-ejide n'aka nụ. Ife ga-ejide aka ka obi m dịkwa n'ebe ị nọ. Maka na nwetara m ife gị na mma na-eje. Ife gị na mma na-eje n'ofe bụ ọrụkwa echi bịa na-akụkwa maka ofe akụkọ akwa. Ngosi m ife ga-ejide aka Olisa. Ya ị na-achọ ịgwa m bụ na ị chọrọ ihe akaebe. Ngosi m ihe akaebe. Nke sikwara ike o. Siri ike. Ma nwetasịrị m nke ise anyere n'ebe ụmụ nwaanyị ebe ọnụ. Ndị nkwa akwụna. Nke a bụ aja nke ndị obodo anyị ndị ụlọ. Ọ bụkwa na aja a ka ndị nna nna anyị gbakwasịrị ụkwụ. Eji m aja wee na-aṅụ iyi si ụbọchị ọbụla m kwụsịrị ịfụ Adakụ n'anya ma ọ rapụ Adakụ maka nwaanyị ọzọ, ka ndị nna nna anyị na ndị chi anyị nke obodo anyị ndị ụlọ chụba m wee gbuo m. Olisa. Ka ọ dịrị anyị na mma. Adakụ m. Heo, ka otu m ga-esi akọwara igwe na nwa m akpọrọ m. Nwa m ụzọ onye a na-akọ akụkọ ya. Kemgbe mgbe ọ dị na ụmụaka. Mmiri ama na-ehi n'anya. Mmiri ejula awa ọnụ. Ndị ichie ndị agụ. Biko unu gbatara m ọsọ enyemaka. Ekwenyekwa m na ndị chi anyị ga-edozifu ụzọ na njem ha. Eziokwu. Ichie Nze, eziokwu ka ikwu. Maka na nwatakịrị mara ezigbo nne ya ekechigodi ya anya. Nne. Bịa bie m ọma. Arụ. Igwe. Adaeze. Ị ka na-ele m anya. Bịa bie m ọma. Bie m ọma. Nna m kwụ n'ụkwụ, gịnị mezi? Nna m alọtago m. Ọmụma bụ nwa gị nwoke Adaeze. Ekpego m ba. Igwe. Mana Ugbo
ke nnọọ ihe kpatara n'agbanyeghị okpokoro isi niile e nwere na obodo anyị o wee bụrụ isi nwoke ma Igbo ka ị chọrọ ka e gbutere gị ije were sụọ ede Igbo isi Igbo ndị ọyị m ka m gwa unu ịma ọ na-abụ mfu isi Igbo na-echeta mkpu ụtaba nna m ochie nwụrụ ahụ furu efu ọ ga-amasị m ebutere m isi ya na-echeta na m ochie furu efu ọdụ na-adị m ịbụ nnọọ nkịta ọhịa ịbụ nkịta ọhịa so ị na-echichara anya n'isi niile ya ebute n'obodo ọ bụrụ na isi m ka m gwazie gị ife isi ya ebute abụọ dị isi nna gị nọ nke nna gị anụ ọhịa dịka agwa biko aga m afụ nwa obere oge biko aga m egbu oge gị soro ni anyị na-ene m anya ka ya eto agwaghị gị na Olisa ji ọgwụ achụ nwaanyị ọ gwara gị agwa maka na gịnị kpatara o ji bụrụ sọ nna ya ka ụmụ nwaanyị niile nọ n'obodo ya na-achụ mgbe mma ya nwaanyị sonogo gị ijekwuru nke bụ njọ sọsọ oge m mere anya hụzie gị ebe gị na ndị enyi gị na ekele gị mgbuchi anyị na mmadụ ka anyị jenụ na nke gị nwere ihe m chọrọ ka mụ na gị kpaa mụ na ndị enyi m nọ ewuru ihe ọ bụla ị chọrọ ikwu kwuo ebe a na m ege ntị biko kwuo nsogbu adọrọ kwuo n'ebe a na m ege ntị gịnị bụ ya Olisa mma mgbugo oge bụrụ ihe m ga-ekwu nwa ebe a mụ na ndị enyi m nọ esi m ka anyị pụọ nhapụ ndị enyi m na ha na-akpa nkata ga-abara anyị uru soro gwe pụwa akwa agwụgo gị na nsogbu gị bụ na akọnuche iwu ha akọnuche nkwụ dị ka mkpọ gị ama m ikuku efuru akọnuche gị ka ọ gịnị ka oyi na-atọ m n'isi Olisa ndị enyi gị ọkazi gị mkpa karịa mụ mma biko na wa emeche m na gị ga-afụ na wa ewu ihe anyị na-akpa nye ahụ ụmụ okorobịa ka anyị nọ ya na-akpa nkata na nwanụ ewere ka ọ dị gawa ewere ọtụtụ ihe na-ama nghọta mana mgbe ọ chara m ga-eme ka ịghọta hapụ ihe na-adị akọ Olisa ọtụtụ ihe m na-ama nghọta maka nwaanyị hapụ ya hapụ ya anyị ma ya ọfụma bịa ndị nche jide ya aka bịa ọgọ nwaanyị kedu ife na-emezi kedu ife a ga-akpọ nka ndị anya wee na-ekiri bịa asị gị na m bịa ikiri egwu achịla ọgwụ ka ọ na-ebi ịkpọnye nwa m nwoke arụzuru oke ana m ajụ gị ọgọ nwoke ọnwụ na ị ga-echeta ọnọchi dị afọ 2 mgbe unu kpọrọ kpọsa ka m leta ya anya ya na-eto tokata nhụzie na otu o si akpa agwa otu nwatakịrị si na-akpa agwa nsị ka m bịa gwa unu nsị mba ọnwụ ndị nne ya ka m wụ akwụmọ mụrụ mma ya ka m leta ya anya ka m mụrụ otu m ga-esi eme ka m mma mụ otu m ga-esi jiri aka m mee ka kpọrọ ya ga-ebe a ga-eme agwọta ya apụta ha na-asị m ọ ga-adị mma ọ ga-adị mma mụ na ya napụtara ahụhụ ọ bụ sọsọ ya na-ata ahụhụ a nne ya atara m ahụhụ na-eku ya na-agagharị ruokwa taa ha na-asị m ọ ga-adị mma ọ ga-adị mma ruo taa mụ na gị na-abụ nọ n'ime ya bịa mama mmiri gị oyife na-aṅụrụ mmiri na nke abalị aga na-egbu ya egbu
Oyoyo. Awazina. Ki watara ezugbo. Oyezo. Mam. Okoye msekaika. Mam. Kedu kwanu mgbe polisa na ndị ebe ha ebutela anyị mmanya? Ịbịakwa amazinu ọmụma gị chetala Olisa ọ bụ ndị be ha mgbe ha ga-abịa iwetara na-adịkwa ntị ka ngwa gị ọkwa ifu nnukwu ikuku a na-efu mgbe ụfọdụ ọ na-adị ebukwala ukwuche mmadụ bughachi ya azụ. Amazinu ebe uche ha ga-aga mana ama na ha ga-abịa mgbe na-adịghị anya. Mana ịmakwa ihe kara m obi bụ na m maara dịka Ịfụnanya jikọtara ụnụ na-abụ na unu ejisiwo onwe unu ike ọ bụchakwa ya bụ agbamume m nwere. Nne m echetazara m na chi efogo ana m ahụkwa n'anyanwụ ka o si acha. Nwa mara ihe nne m onye nne ya Mgbeke, ọ bụrụ na asị na ọbara ada asị asị, m ga-asị na ịkpọrọ nwa onye ọzọ kpọtaalụ m ka nwa m. Biko ka m rịọgodu gị mgbaghara na ihe merenụ ma agwa gị ọsịsọ na ama m na otu ọ ga-esi ewuta gị wutakwa nwa m nwaanyị ọ ya mere nsị ka a ghara ịgwa gị. Na agbụrụ anyị eri ụwa ta ụwa anyị enwenụrụ onye dị otu anwa, onye ahụ ezuru oke mba nụnụ. Igwe biko ama m na ọwụ ihe ziri ezi kama na otu ndị ichie anyị si eme ihe awụ otu anyị nwa si eme. Gwa kedu ihe ọ na-adị m ka ihe gbasara ọkpara eze na Ugomma na aka nne Ugomma dị na ya n'ụdị ọzọkwana ka n'ụdị ọzọ. Ọ bụ na ụlọ afụrụ etu ọkpara eze si wee bụrụ sọsọ Ugomma ka ofu n'obodo anyị a n'ime ụmụ agbọghọ niile nọ n'obodo a. Eringa ịsabekwa ihe nwanne jiri gị mma Ugomma na-ata amụsụ. O ji amụsụ ya wee mee ka ọkpara eze bụ ome ka nna ya nwa onwe ya nwaanyị bụ Ugomma. Bịa Eringa ịmakwa ihe ị na-ekwu ihe a ya na-ekwudo ma ya nna ichefugo na amụsụ nwe ihe a jụrụ ajụ n'obodo anyị. N'ihi nke a igwe nwa nupere nke a na ntị ya gụ na ezinụlọ gị nọ n'ezigbo nsogbu. Eringa mechikwa ọnụ gị tupu i were ọnụ gị atinye onwe gị na nsogbu. Mechikwa ọnụ gị ọ ka mma na ibido n'oge nabata ihe ọma na-abịakwute mmadụ ka nke gị nwee ike ruo gị aka o. Nabatakwa ihe ọma na-abịara mmadụ ka nke gị ruo gị aka. Apụ akwụkwọ m ebe a biko mma nọkwa ebe a n'akụkọ ahụ na-akọ. Nwanne sọsọ n'ọnụ gị ka m nụgoro ezigbo okwu. Eringa gboro ne ka mkpọ gị gboro ịtọ ifuru ụbọchị ọzọ ị ga-anwa mepee ọnụ ga wee kwuo gbasara Ugomma nwa nwanne nna m maọbụ nne ya ndị chai gafụ m na gị na-aba anya. Ese gịnị ese arụ adọrọ gị isi na gịnị ị ga-eme ihe ngwa Negodo onwe ka ya. Ịma mmechinata ọnụ gị. Echipụ ọnụ gị. Biko ozugbo. Undu gem n'ụlọ m ka m ga bute ite m ka anyị were chi mmiri.
Ebekon. Olisa! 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 Oye. Ada ko go abia. Ewoniwe mmasinachi. Mmasinachi no. Hey, bupute we onwe go Olisa. Ewoniwe. No. Ka ba no no. Gị na onye? Olisa gị na onye? Olisa. Ọkwa isiri mụ chere oge na ị na-abịa ịhụ m. I wee sị m kwụrụ n'anwụ na-eche gị. Olisa mụ ka idowenu n'anwụ, mụ nwa bụ mma Olisa. Ụlọ mụ nwa bụ mma. Banye n'ụlọ nke a. Kedu ụlọ nwa? Olisa mgbe ị na-eji ịhụ ndị enyi gị, ka ị gwara m chere oge na ị na-abịa ịhụ m. Gwa gịnị na-eme? Gịnị na-eme m n'isi Olisa ị na-echezo ihe so ị na-echezi ihe nke ukwuu ọ gịnị na-eme gị n'isi Adaku ewoniwe mmasinachi elozekwenụ m ewoniwe Olisa nchefu nwa bụ mma Olisa nwaanyị ejikọtere gị na ya na unu ga-anụ ka ị mepere ọnụ na-asị na ị chefuru na ị ga-abịa ịhụ ya. Olisa ọ bụrụ na o nwere ihe na-eme nna m ahụ kọwara m maka na anụrụ m ka ị na-eto m ito m Adaku ito m mma kọwara m ga-aghọta. Ozugbo Adaku ị na-eti mkpu ewoniwe mmasinachi ị na-eti mkpu otu obi ndị mmadụ ga-agbakọkwa ebe a biko otu obi ihe ga-eme gị taa bụ ị ga-ewetu obi iwetuchezi obi iwetukwa obi ọzọ iweze ndidi m ga-abịa fụ gị na mgbede. Mechie ọnụ. Chee ka m gwa gị ọ dị gị tata ị hụrụ tata ga-abụrụ m ụbọchị ikpeazụ m ga-ege gị ntị ọzọ n'ụmụ kirikiri asị ị na-asịgharị m ị na-asị tọgharị na-asị m chelụ mee nka ị na-agwa m ihe ị na-agaghị emenwu ekwe nkwa eme ya ka ịwụ ikwe nkwa ị naghị emeju ya mana chee ka m gwa gị ozugbo ịchọ ịhụ m ịbịa ma ịchọghị ịhapụ mmanya na-anazi ana ebi mbe gị Olisa nwa m nwaanyị biko achọrọ m ịgbara ụlọ ka m gaa leta ewu m na ihe m kọkwara mara otu ọ dị. Nne m ọma ọ ga-adịla ya mma. Ise nwa m biko kpọrọ m ndị nche na-abụ ka ha dunalụ m nne m. Anụgo m lọlọ. Daalụsị ije ọma nne m. Ngwa gaa nụkwara ọfụma ezie na alisi makwana mma gbagide gwara m abụrụ si egwu mma ayọrị ya yọ ụbụta ahụ si eme m ọ na-eme m ka ya bụ ugbu a ka a ga-echi ọkpala eze ọnọchi eze maka na ama m na chi ala anyị edewo m na ya ka ya bụrụ di na nwunye chelekwa njụọ ya chọrọ m ịjụ gị ị na-enwe ịba ka ọ nwere ihe ọzọ jụọ m ya gwazienụ m ka ọkpala eze ya esi wee lapụ ọmarịcha dịka m anyanwụ ụtụtụ dịka m achala ugo dịka m wee jekwuruzi okpokoro idide anụnwa n'ebe a ama m ife ị na-agabiga nsị gị na m amarọ gbasara nwa gị ebe ọnọchie mana m na-asị asị ife m na-eme ka ịghọta bụ mụ nwa bụkwanụ ezigbo ọyị gị bido mgbe anyị pere mpe ife gbasara gị gbasara mụ nwa ka m gwakwana gị na ife ọbụla ị na-agabiga ga-emesi gafe pụta n'ime ya
ebe ọzọkwa ka ọchịchị gbaa a na-akpọ ya na-anyasị uchichi ị ga-emesi chi efu ife adị uche na gị isi ode kedu ụdị ụtụtụ gịnị ka ị na-ekwu ọtụtụ nke ndị mmụọ ka nke ndị mmadụ ụtụtụ si dị ebe ị na-ekwu maka ụtụtụ a na-agwa gị na nwa m nwoke bụ ọnọchie bụ ọkpara eze obodo ndị ụlọ bụ onye asị na arụ esichara ike na arụ ezurozi oke ị nọrọ ebe a na-ekwu ụtụtụ onowu uche gị ọ dịkwa ya ife ọsọkwa anya abụrụ ka anyị na-agabiga n'ebe nwa maka ife na-agabiga nwa ọsọkwa na-agabiga ife ọsọkwa anya abụrụ ife na-agabiga n'obodo eso m na-aga n'ihe mana nkwa m na-ekwe gị bụ ọkwa ifuru gị ọ gaa izu iru na izu n'azụ ọ nwa gị afọ ga-adị mma anyị banye metụgoro ọgwụ aka ọ mago ife o jetụrụ ọ ga-agwọta ya nwata ga-adị mma ọkwagụnwa bụ onowu ndị obodo ndị ụlọ ọkwagụnwa bụ ezigbo ọyị nwoke eri iji wee mara onye mbụ eri ụwa ka ụwa inunugo na agbụrụ anyị na enwere onye ụdị ife a na-eme asị na ọnwa ka arụsi eme ya inunugo kedu ka ọ ga-esi bịa n'oge nke m inunugo na ntị gị biko igwe echesi na uche gara n'ụdị ebe ahụ anyị agwago onye ọgwụ anyị ejego gwu ya mụnwa amaalụ na ọ ga-agwọta ya uche echesi na ego ọya yoo jide ka mgbarụ yoo jide ka mgba ka ịkpọrọ okpokoro idide yoo ya mgbarụ nwa nka ego nwanyị mara mma ụlọ ọcha yoo ya mgbaghara mmemekwa ya ọ gị na nwa dị gị anya ayo na onwere njeme abụ m okpokoro ibu ekwetego n'ifuru ya ekwetego m mana ihe a bụ abụ m okpokoro ibe abụ m mana iyi m nne gị igwe nne m okpokoro idide akpọrọ m okpokoro idide eziokwu eyi m okpokoro idide ekwetela m mana iyi m nne gị Ichiodo iwe m n'ebe ị nọ bụ na ị ka ghọtara ife a na-ekwu Igbo ka na-asụ ka na-asụ turenji kedu ife na-achị ịgwa gị na nwa m nwoke bụ ọnọchie ọkpara eze nke ndị ụlọ na ọ bụla ọ chọtara nwaanyị ọ ga-alụ ma echikwa anya ya bụ echichi n'ofe izu ụka na-abịanụ ịma na oche eze a na-adịgokwa m igwe ka nkwugodo nke a ọma mmenata etu afọ ị ga-aghọta na mụnwa bụ onye owu obodo a na mụ na omenala obodo a dịka nnu na mmanụ ezigbo ọyị gị ka mbụ nke anyị bido na nwata wee dị na mma ife metụta gị metụta mụnwa ọkwa ifugo nya bụ ife na-eche gị uche na ichukwu m ụlọ mana nkwa m na-ekwe gị bụ na ife a niile ga-adị mma maka na anyị agwago onye ọbụla Ichiodo kedu ife m ga-agwa ndị ichie anyị kedu ka m ga-esi kọwalụ ndị nna nna m fa ife a na-adọrọ mma ịnụ na ntị gwakene m ka ebe m ebido mba etinye ụdịrị mkpu a biko nke mbụ bụ na ọ bụrụ ndị wetara ya adịghị atọ ụtụ ya n'ụzọ nkwa ibe m na-agwa gị bụ jide obi gị aka uche echesi na gị What's up, you all?
ọ dị egwu ya ọgụ niile anọ bụ maka ọkpara eze maka mgbe anyị na-abịa ka m chatara ihe a na-ekwu nwanne m anyị mara na ihe ọbụla nwaanyị chọ ọsọgodi oge igbo ndị obodo a niile bụ ma igwe bụ ma dị okpere igwe n'onwe ya weta ihe ọ chọ nwanne mara eziokwu ka ọ bụ ihe na-eme ka ihe esurugara afọ ofu na-abịa arụ ụmụazị adị nnọọ nwa pọtọpọtọ maka ọ dị m nnọọ ka ọ bụ na a ga-akpachite ha azụ ka a bido ọgụ a n'agbanyeghị ihe asụ mana ebichatara m obere wee kwom ya ndị otu olisa ndị otu oda ọgwụ a na-anụ a na-egbu ọgụ afọ ọbụla apịala Kaula Musel, Osale Satan. Kaula Musel. Kaula Musel, Osale Satan. Abam no guess. Kaula Musel. Kaula Musel, Osale Satan. Kaula Musel. Igwe Ekenemi. Agamew. Icheodo. Ono ndị ụnọ ekenekwa ndị Agamew igwe nnukwu ife maka gị ka isi wee bụrụ ozi ebe onye dibịa onye ka njizi ka mpụta gị ka mmalụ m ị ga-enyere m aka maka nwa nwoke igwe ife ọbụla ndị dibịa ndị ọzọ fụrụ gba ọsọ ma onwe mgbe Agamew anụ nke mpi nke ji ezi arị elu ama m nke dị ụtọ mmanụ nke dị ilu ana m emekwe n'ihe eme ọmụnwa bụ agịdị ịgba nwoke biri nwunye nna ya ọmụ dị mme hei igwe oye m igwe malite taa ga-enwa ga-eji ọnụ gị kwusawa ozi maka na ọmụnwa bụ onye ndị mmụọ ikuku na mmadụ na-egelụ ntị na anya gị na-abụ tata ọkpara gị a ga dị mma okirikiri ka na-ekiri ododo mmụọ na-ejighị ododo eli ozu okirikiri ka na-akpụ ụkwụ ozu adịgarị ihe onye rie elu n'ụkwụ ozu ọdịda gị eruo nwa m ewere ọ m biliri ọsụsọ ka m nwere ike kpekọta ha anyị ga-ere nsogbu adịghị ada nwaanyị ozugbo nne ka m jee kpakọta ibe akwụkwọ nri nnabata ọ bụ ije kpakọta akwụkwọ gị ahụ bụ ihe ka dị mkpa karịa nrọ m gwara gị m rọrọ n'abalị agwafugo gị si na nlọ ọbụla ị na-alụ na ama nweta nri mmadụ ga-eri n'ụlọ si chefuo ya arọrọ m nrọ ebe echiri m lọlọ isi na onwere isi nwaanyị agwala gị echegbusi na onwe gị hapụ m ka nje eme efe chọrọ ime ịkọtara ụmụazị anya chee ma efe chọrọ ime gị bata anyị ga-ekwu ya ka ekwu ma ya ekwu ma onwe ihe ọzọ onye nche mee ya kwuo ka ike ya ruo ala nkwọ eke ore afọ ọ kpana nwata kpa nkụ ka aka ibe ya si n'ọgbalị ya na-adị ụka igwe gbanye ya kpala okwu ọ gara igbu gị gbuo n'onwe ya ọya nke mmeri na-eme mmeri taa ọ ga-esi gị n'ahụ pụọ pụọ ọya mmegheri arụ ozugbo pụọ ọ sị na mmeri gịnị egwe ta ma alụ n'ike ọ ta ma alụ n'ike
Obejiri. Naam. Obejiri nwa m. Naam. Obodo ne ka mkpọ kịta. Kaba arụ. N'ezie ya chọọ onwe agbọghọbịa dị mma. Ka je nụtara ya, ọ ga na-eburu ka dị na nwunye. Mana ịnwekwa awa ajụ wee na-aga ije mgbe na-agbara ọra. Wee mekata wee tụọ ofu nwata nwaanyị ime. Buru n'obi na mbụ nna gị ga-eje gịnị kpọbata ya n'ụlọ. Mechọrọ. Nna m ka ezi nke bụ mgbe ọ bụla ịkpọ m bụ okwu nwaanyị. Ịkpọ m n'ụtụtụ nwaanyị. Ịkpọ m n'abalị nwaanyị. Ugboro ole ka m ma agwa gị na m adịbe njikere nụ nwaanyị. Adịbe m njikere nụ nwaanyị. Achọgodi m ka m na-agba mbọ ka nwoke n'obodo a bụrụ onye ama ama na ịkọ ugbo. Bụrụ mgbe ọ bụ na nwaanyị. Upe. Lekwa anya. Ụdị nlụ anyị na-alọ bụ maka ndị dị ike. Ndị dị ike. Dị ime were ume ọrụ. Dịkwuo gịnị njikere ịrụ ọrụ. Dị nka na ịrụta ihe a na-eri. Dị nka na ịrụta ihe a na-erekwu n'afịa. Ndị siri ike ndị nwe ya na-eme. Ọ bụrụ ndị iberibe dị ka gị na-akpa anyị n'obodo na-enweghị ya aja. Nna m, ị na-akpọ m onye iberibe. O nwere onye nọ n'obodo a na-amụrụ na mụ abụ onye na-agbasi mbọ ike. Bịa nwa m nwaanyị bịa. Ego. Gịnị mecha? Gịnị mere ife a? Onye kụriri ya etu a? Onye kụriri ya akụrị etu a? Ọ bụ Njideka. O bidoro danụ sam ọgụ ozugbo mata na ọkpara eze ya anụ m. Ozugbo mata na ọkpara eze ya anụ gị. Ya bụ ọkpara eze na-achọ ịnụ gị. Ka ọ bụ ị na-achọ ịnụ ọkpara eze. Ka m jikere gị. Kedu ọkpara eze nke ọ bụ? Ọ nke na-eme isi kwekwe chọ bụ nke gị dị mma. Igwe ọnọchi enu. Ndụ adịghị. Agụụ na-amụ ewu. Nna nke na-atụsọ n'inu. Gwa n'okwu. Egbe ikwere na arụ mere. Adị m n'obi m. Ụtọ m. Zonye ma nke bụ eziokwu. Ị mana kemgbe anyị na-esegharị m na-ayọ m na-emekwana ka ọnụuche m adịrị ya. Uche m dịsikwa ya ọ na-achọrọ nke mara. Ị na-achịkwa m na ịfụ m n'anya na mbụ mana ịmụ mma wee na-asị m mba. Ụmụ nwaanyị gị bụkwa na mmadụ unu na ihe mkpuchi unu kpuchie unu ekpuchie ya na ote ka ịfụ m n'anya ịkwadosi onwe gị nnọọ ị na-elecha ngala ụmụ nwaanyị na ngala ebe ọ bụ na ọ dị otu a aga m aga n'obi eze ngazie n'obi eze enwesizie igwe be anyị n'ime ọkụ n'owe agbọghọ a na-akpọ ada akụ ọ kpara ọrụ ya kpọọ ndị ichie kpọkọ ha ọnụ ka ekpe gị ikpe nchiga shako igbo nne m Cherenu ka iru ebe achọrọ m ka i jiri anya gị na-aba afọ kezi otu asị gị na mkpụrụ isi biko bịa ka anyị na-achị ya. Amara m na ikpụrụ isi mana asị na ekwekụ ama agba anya ga ahụ ma gbanyekwara na o mepere ọ na-afụfụ ma ọ ga-ahụ ya ahụ bịa ka ije ka i were anya gị fụ. achọrọ m ka imepe ọnụ gwa m ihe ọ bụla ị chọrọ ka m mere gị. Olisa ihe ọbụla
nchọ na ihe mere m Olisa. Ihe ọ bụla. Nsa chọrọ m ka ịnụba m. Nụba m. Chimo, ọ sị gịnị? Hewo. Hey! Ị hụla ya? Eji m unu chim. Isi ka onye nụba gị. Mme ịnwakakwa. Adakụ. Adakụ. Ịnwaka. Mana n'anya ka m gwa gị. Olisa abụghị ụdị gị. O? Ya ka ị naba. Olisa nna. Biko bịa ka ị pụọ. Taa! Wepụ aka ya taa. Si adịkwa gị mma. Ejikwa esa ife bata ebe a. Ọ na-eju lesa bata ebe a. Ndị bụkwa aja anụ. Olisa. Oke dị. Nna m, biko gwara m nwa. Gwara m papa achọtara achọtọ ka o si ebe a pụba. Biko. Olisa. Biko. Si nkanka nkata. Si ebe a pụọ. Aga m agwa ya. Olisa. Ozgon, biko. Ọ mụ n'etiti ihe a na-ekwu maka kịta. Ana m anụkwa n'Igbo. Ka kwuo okwu dịka nwoke, dịka nwoke na ndị ụlọ. Olisa kwuo okwu, ọ chọka onye kwuo okwu. Ị bụkwa na ezigbo nwaanyị, ndị ajụ. Azụkwara gị nke ọma. Gịwa na onwe gị dịkwara mma, ma mma ị na-anya. Ọkwa ka eji akpọ gị mma. Mma ịdụkwu mma. Adakụ ịdụkwu mma. Mana biko mma. Menu ngwa Olisa. Men ngwa. Adakụ ka m fụrụ n'anya. Ị ga-abịa na nwa biko. O nwere ihe mmeburu gị. Onwebu ka o si bụ dị kọwa nụrụ m. Ejina maka Adakụ. Ejina maka onye gwanụba Adakụ biko na Olisa biko. Biko na Olisa biko. Onye nke m bido n'ụbọchị taa ga-aba nna gị abụgo ofu. Ịnụgo? Ahụrụ gị n'anya nke Ja, wala mo. Pwede pa nga. Pwede mo pala siya. Pagkacha mama. Ife urugu ina afin ya chọmụ mma ibu onye ebe ihe na aka ịkpa m ị ma rie nye nya mfu ada ka apari ọkọ ihe na nke nwa m ebe isi maka oche eze nna m ayi igbo mo ịfụnanya ega bobi mo ịfụnanya
adịgo m njikere ga tukuru n'oche eze. Nwachukwu meleze, Nwachukwu meleze, ife dị ọkụ ga-ajụ oyi. Ekperimagange o, ekperimagange o, ekperimagange o, ekperimagange o. Ichi odo. Ekpebiri m na m agaghị abịa n'ihi na igwe ledara m anya na o kwetaghị na enweghị ihe m ga-emenwu. Ọ bụ ya kpatara ejiri wee sị na onye siri ike na-afụ ụzọ na mmụọ adịghị adị ile n'ala nna ya. Ọ bụrụkwa ya ife mekwe n'ife esokwa n'ife a bụ ajọ ife dakwasịrị nwa ya ọkpara ya nwoke. O nwere onye ọ ga-abụ ọbụla ọkụ na-agba onye ọ na-achụ oke site n'ife nwa ya nwoke dabara mbụ onye a na-atụ anya na onye ga-abụ eze site na nsogbu ọ dabara n'ime ya. Amarọ ka a ga-esi wee kwụọ onye ukwu ụwa ya ka eji wee kpọba gị. N'ihi nke a maka ibe anyị kwuru kịta aga m egosipụta onwe m. Ụtaba na-agbanya mmiri nke mbụ nke ndị ụlọ ka ị bụ. Ichie Odo, aga m eburu nsogbu niile dị na ndụ ọkpara eze buru vancha niile gaa tụfuo fa n'obodo ndị mmụọ. Ma ọ bụ nke si n'agbụrụ ma ọ bụ nke sitere n'afọ nne. Aga m agwọ ọkpara eze gwọọ ya kpamkpam o were onwe ya ka m wee weghachitakwa ebube niile ebube m niile na ugwu niile kwesịrị ịdị na-akwanyere m. Ọ bụghị naanị ka eze oke osisi na-eche ndụ kwanyere m ugwu kama ma site na ndị niile bụ ndị obodo anyị ma ọ nọ n'ụlọ ma ọ pụrụ mba na fancha ga na-akwanyere m ugwu wee malụ na enwere ife m ga-emenwu. Bịara ka m ji wee sisi jee kpọọ gị wee bịa kpọta gị. Ana m emekwa nkwadobe ka m jee hụ nwanne nna m nwanne papa m ka ha wee kpaa ka ha ga-esi wee weta mbọsị ha ga-anọkọ wee mee ihe agbamnkwụ di na nwunye nwa gị nwaanyị na nwanne m nwoke bụ Olisa. Ya ka iji nwayọọ. Ya ka iji nwayọọ. Ya ka ọ ya emekwa n'ebe a. Ọ mere eme. Mma nwa m zuru ka eme. Agbanyeghị na ejikọga ha aka mgbe ha bụ ụmụntakịrị, amakwara m na-edeghị ede na ha ga-abụ di na nwunye. O kwukwala ya ọzọ. Mma afọ m Olisa ebe ya na ada akụkụ na-ebichagharị onwe ha ọ gwara m ya n'ihu na ọhụ ozi m n'anya na ada akụkụ ọhụzi n'anya. Ifuru Olisa nwanne m nwoke na nwaanyị ọzọ ka ọ na-aṅụ mmanya. Nna ha iji ihe anyị na-ajụ ka anyị na-ajụrụ ihe a ọ bụrụ Isa mazị onye nwe Olisa mara onye na obi ọma ka anyị na-ajụrụ ihe na-ajụ Olisa. Olisa, kedu ihe ị gwara mma? Ị gwara mma na ịma nnụzi ya? Adanne, ọ maka mma ka iji wee tiri mkpu n'ogologo ụzọ na-agba aka ebe a? Ọ maka m. Ị gwara na ịma nnụzi ya? Ka m ga-eziokwu ịma na eburu onye ọzọ. Ike mma agwụgo m. Ịma na ihe a bụ nne na nna anyị na nne na nna mma bịa mere ya. Ugbu a, ewu agbọghọ na-eme nke ozi ya ka onye bụ efu n'anya. Afọ ihe gbasara mma ka anyị kọwatara ụwa. Lekwa ya ka m gwago Olisa. Ị mara nnọọ ihe ị mere, ị mara ihe ị mere, ekwe ka megharịa ya.
ma ọ bụrụ ya bido taa gaba ịmabụzi nwanne m Igbo ị na-akọ ya mgbe ọ bụrụ ifuru eri jikọrọ afọ isi ya iri gawa ihe na-achọ bụ ka onye ahụ gwụọ n'ike achọghịzị m mma ọ bụ na ụwa niile aghọta m kwesịrị ịghọta m ihe na-akọ ya Olisa anwakwana m o ihe mara nna ya ibe ga abịa ya kịta o ekwukwere ka iwe egwu maka mma o Olisa anyị ga-afọ Adanne ya kwere maka mma ka ije wiwe ahụ ọ bụ na ụwa niile aghọta m nwanne m nwaanyị kwesịkwara ịghọta m nwaanyị ibe m iweta unere maka achọrọ m iji ya wee gbanwee ji m nwere ọ ya ka iji nwayọọ ikwu enwere m ya ebe o buru ibu nna anyị ukwu gara ahịa ụbọchị orie nsogbu adị mana ị na-abịakwa ewekwa na ji arụ na-adịghị bịa na be m ji m mere ọfụma n'afọ o mere ọfụma agba nsogbu adị mana m ga-ala n'ụlọ maka na o nwere ihe dị mkpa ka ukwuu m chọrọ ka mụ na nwa m nwaanyị kwuo ka m gwa ya uru ọ bara ka ọ bụrụ na ọkpara eze ga-ahọrọ ya dịka nwaanyị maka mụ ha chọrọ ịwụ onye mụrụ ị tara ụkwa ka otu a ka eze gị dị ka ihe ọwụ hei achọka m na mụ na gị wọyị ọ maka na ịnụ na mụ na Azụka na-ekwu ụbọchị a otu m ga-esi kwado nwa m ka ọ kpara eze nụọ ya ka ị bịa ferewakwa ọnụ nke gị ugbu a mba ọ bụrụ ka egwuregwu kwụsị ya o gị na ya na-egwukwa n'egwuregwu ka onye na-egwu egwuregwu ama m na-ewe agwa ọjọọ iwu ha ezigbo mmadụ ihe mere n'ụwa na enwere m efe ga enwere m oge gị enwere ihe dị n'oke mkpa m chọrọ ịga n'ụlọ wee mee bụrụ mụ na gị banọrọ nwa nwere oge gị enwere m oge nke gị etinye gị mmanụ aṅụ n'ọnụ ga-agbụpụ ya ọnụ adịghị otu ọ dịghị ha ji aracha mmanụ aṅụ ọcha ka ọmaka igwe oke osisi na-eche ndụ ka ọchịchị gị bụrụ ihe a na-anaghị agụta ọnụ dịka aja nke osimiri achọrọ m ichetara gị na ife kpatara ọkụkọ jiri wee na-anapụ ụla n'oge abụghị maka na o rijugo afọ kama na ọ bụ maka na chi ejigo Ụtaba nwayọ ama m na obi adịrọ gị mma ka m si wee jee obodo dị n'akụkụ be anyị wee gbata ndị dibịa ibe gị mana ife nchọ ka ịghọta bụ na ada agbaghị ya agbagha n'ọgụ a bụ anya ndị ụlọ ji afụ ụzọ bụrụkwa ọnụ anyị ji ekwu okwu n'obodo ndị ụlọ na-abịa n'iru nwaanyị jere ọrụ ibu eja na-abịa jinubu ọrụ nata na-abịaghanụ ka ọ ha jewe jere ọrụ ibu eja nwaanyị jere ọrụ ibu eja na-abịa jinubu abụ nata na-abịaghanụ ka ọ ha jewe jere ọrụ ibu eja nwaanyị jere ọrụ ibu eja na-abịa jinubu abụ nata na-abịaghanụ ka ọ ha jewe jere ọrụ ibu eja nwaanyị jere ọrụ ibu eja na-abịa jinubu abụ nata na-abịa hanụ ka ọ ha jewe na-abịa jinubu abụ nata na-abịa hanụ ka ọ ha jewe jere ọrụ ibu eja odibo Okpara eze tukwubu ya anị tukwubu ya anị tukwubu ya anị Ichi Okorie pụtara ihe dị n'ihe a ọ ma na nwa nwoke ihe o mere jọgburu onwe ya
eri mgbe nne ji wee mụọ m anụrụ m ihe ụdị ha na ntị m chachachachacha mana otu osu na-adị ka ndị ichie kpee ya ikpe onye a bụ ezigbo nwatakịrị otu rube ya ga-abịa ekwubere okwu eziwakwa ndị ichie nne m hapụ okwu ọ ga-adị ka mmiri biko were nke a tinye aka n'obi. Achọrọ m ụdị ihe a achọrọ m ya chachachachacha hapụkwana m aka o hapụkwana m aka akpasịkwana m iwe ebe a wada akpasịkwana m iwe. Nnedi kwenu nwaanyị ahụ ifugo kwa ka ime gị ife ga-eme ọ bụrụ na enweghị hapụ ya bịa ka ịma na ide eji anya afụ ajadu ebe m na ajadu ya ka iji kpọrọ m gawa ebe a sị na ịbịara ihe biko ndụ be anyị na omenụ ekperima na omekwe ndị mmụọ nke arụ ezi oke niile gbachapụ ndị mmụọ nke isi adịghị mma ha gbachapụ ndị mmụọ nke mmegheri niile gbachapụ ekperima enye m olise obi m niile kesi ka o si eme m otu a ọ gịnịzi ka m mezili gbanụ ụmụ ebezina mma ebebekwa mma ọ bụrụ ma ị mejọrọ mmadụ mbe gị tupu emejọ gị ajọ omume na-adị n'ọbara otu aka ụwa dị ife mma ebezina ebenu ga-edinwu jikọ onwe gị ọnụ gwara gị agwa ma dọkwara gị aka na ntị ịhụ nwoke n'anya ma ọ hụghị gị n'anya ọ bụghị ezigbo ịhụnanya ọ dịkwa mgbe a na-ekuru mmiri na-akwasa n'elu okwute tụkwa anya ka okwute atụ ịma na ọ dị emenụ nwaanyị ọma chọzi igbu gị maka onye budo Olisanwa oruru anya mmiri gị biko ekwuzikwana ife ọzọ die ya obodo ga-amụ die ya o maka ọ bụ na idighị ya ịkwachi nwa iberibe ahụ nkịtị onye na-eruro ịkpọ nwoke akpọ ya nwoke o merie ọgụ a aga m edinwukwa nke maka gịnịzi aga m edinwukwa isigo edi ndị obodo ga-amụkwa ma amụ gị nnụnụ ebezina nwa ya aga n'iru biko onye bụ Olisanwa Olise erijuru afọ ebezina nwaanyị ọma na na-achadugo dịka gị njọ Olisanwa ama mara ka ọ dị adị ebezina ifugo n'ụka ịfụnanya dị afụzina gbọ ya hapụ ya nnọọ